ife a ka a na-ezepụ ihe ana na-anụnwa bụ na onye metere alụ achọ mwepụ ife nkopụ ulum ife ndị Israel maka na-ekwu ikwutere onye Igbo kwute Israel ọbaha ntị ozugbo ị na-anya fụ the rabbis of Israel enwere ọkụkụ nne ọkụkụ kwayawa abịa ewere ozugbo mmewe mmadụ n'isi ewe nwa n'isi nkopụ ulum ya nkopụ ihe ọjọọ n'isi ya ebe a ka a ya bụ onye mere alụ ma ọ dị na nwanne ma ọ na o mere abọshọn nwatakịrị abịa na-ebi ya n'abalị ọ dị alara ụla ọ na-anụ akwa nwa ebe a ka ọ ya bịbịa kpecha egbele itinye isi ebumnọtọs itinye uyom itinye nne ọkụkụ iwere ikopi ulum na eke kopi ulum na oye kopi ulum na afọ ebe a ka ndị Igbo na-eme ife akpọrọ confession before the reverend fathers and the Portuguese abịa ihe a confess iri ife bụrụbụrụ nwaanyị enwere etu o si wee gahie oke wee jee tụtụ ime ịma ndị mere allow imenji na nwunye gị tụtara ime by another man si na idisonugbu ya ọba alụ n'ala Igbo a ya akpọ ndị okenye mmadụ ịnọ ma mmadụ ise nwaanyị asaa confession ife akpọrọ ife ọ tụta anya bụ ife eme anya agbaghali ya si ọzọ emezikwana ya. So ndị Igbo nwere very good government before the white brought their own system. So ebe a bụ aja anọ ebe a ka a na-ezepụ ihe ezepụ a na-akpọ egbu mma yọtara ya egbu mma nke a ka a na-akpọ touch not my child, touch not my child, or God owns tree. Egbu mma ị ga n'iru mmụọ niile nọ n'ala Igbo every part of Igbo na ihe afụlili ya ọ na-agba mmiri white and ọ na-eproduce life giving oxygen ebe ọbụla ọ nọ. That is mmadụ adịghị anwụ n'ike obodo ọbụla ọ nọ ebe ọbụla ọ nọ na mmadụ adịghị anwụ na egbu mma touch not my child. Ebe a ka a na-ekpebi ikpe ije n'obodo gị jụọ gịnị bụ egbu ma ọ jụọ papa ha ndị papa ha nọ ndụ gịnị bụ egbu ọ nnukwu ihe Chineke nyere ndị Igbo ọ na-agba mmiri white onye na-anya ịba ọcha n'anya mgbe gboo enwebeghị ọgwụ that is the jaundice or this any malaria typhoid. Akwụkwọ enụnwa na o kwesịrị arụ isi chenye with mmanya ngwọ ọ na-ewepụ typhoid any malaria typhoid or jaundice from anyị ka na-acha anya mmadụ yelo ọ na-alụkarị is a great healing plan, a great gift to humanity by God Almighty.